Nanda buru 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 kamu Jehovah na endo Jehovah na endo Sina meje DJ nanda buru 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 kamu Jehovah na endo Jehovah. What are they behind that? Ele boga da moto da we pana gaba gina gabe la kuma ba fulu ka ba gaba gaba ina nya moto gina nya okay nya ta give no ya kusu ngam kusu tone mi he tone ya why not glass ka da happy new year and what did he get nyam tone mi he na amo ye police makachile ke mama na de am ga moto go tone mo go ya ogwe go hi like and when you body I wouldn't dog go chicken and I will I will hide it now. First a man of one neck. If I need some motor gun. If you don't okay to in a man. And I know. And I know he was an aqua one day and then I want to go. Oh, you see. I did that on the neck. No, no. How can I see neck and not in door? Panarindo. Onye na-akpọ m ihe me obodo akwago. Ndị na-etukwa ma ha iti dị akọma gbakwa ụka. Ele ihe na-eme unu ụmụazị unu adịghị enwe respect ebe mmanụ. Gị nọkọta akpọchi ifo ha ka m na-akpọ m ọdịnalị chief m. Ibe dị na ị ga-eti gị akọma. Ti gị akọma aga akpọ m ahụ na m na-aga wudu ukwu. Ele ihe mmiri ọnụ n'ụwa. Emere m ọnụ gịnị. Maka Chineke nna kem na nti ga na okwu m na arị dị mma nkwu ya ka ọ go take 2 years pụtaba ụgbara na agbaga ị ga-akọ onye ị ga-akọ onye ewo owo take o wado were father owo take o wado were ewo nwa ba igbo nwe na white nkata ị na-adịdọrọ mpụ fado osu dị na seminary ndị osu akụkọ nọ n'ala na ọgwụla ele ebe unu gara ihe akwụkwọ afọ ọhụrụ ka abara na aga m take nonsense from you na ihe na-agwa gị. Imagine you nonsense nyere onwe gị you nonsense right from the time of Judas of Abraham this kingdom of nonsense. I mean, your kingdom suffer nonsense and your nonsense shall remain. And violence ahụ ka m ga-eji mee gị nwa na ma ọ bụrụ na ị ga-ezu ike. Ị hụrụ okwu ọnụ dị ka ihe kapịnta kụrụ ihe dị ka ihe kapịnta kụrụ. A na-eme ekishọn agbajisiri m gị anụ nkụta ọma nna ma izu ike mgbe niile m nọ na-aga gị na-ekwu eju m ọnụ ị na-ezu ike Ekụkwara m aka ntị m aka gụtapụrakwa m aka gụtapụrakwa na ntị m ihe na-enye onye awụ ụzụ dị ike izu ike arụ ma nka Chineke nna akwa ibulele m You want better for? What they just push the tap of it and throw it in Live. Mafọ ka onye Hausa na ebe ekwu ihe. Okay, wait. Onye ọzọ ụlọ gị chekwale. Ị na-adị eme. The go man that Allah. Abana na maka Hausa na ahụ. Ibe m tọọ n'ụwa mama. Don't touch on for either. Live, don't give me Chineke akpọgọ. The go man na. Live, don't worry. Unu bịakwara aka amaghị Chineke na onye ugwu si ebe ebe